ndewono ndị Igbo nke m, ụmụ ọma, ụbọchị ọma nọ. Ngozi Chukwuka na-ekenekwa unu tata. Ndewonu ndị nke m. Ekene dịla unu tata. Tata bụ Nkwọ, bụlụkwanụ abalị 13 n'ime ọnwa Ifejiọkụ, ime ọnwa Ahajioku. Igbo na-asụ n'onu n'onu ma fakwa ụkwala ọbụla ofu. Ndewo na ụmụnne m. Ama m na tata dị mma maka ebu m n'ụzọ gbanyụgodu aka okwu ma gbanyụsịa anya wee tinyekwu ya wee sị ka m malụ na ife a na-aga na-eme kwa izu nke na-abụ na mbịa n'ụlọ adị anụ onu m ma ọ ga-emekwa tata. Ya bụ na ọ dị ka ọ dị mma. Ekene ọmanụ ndị nke m. Onye ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Onye ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Ndị Igbo ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Ugazi ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Uganwụ ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Uguzi ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Ọ bụ fa bụ isi m ji gbakwasị, ọ bụ fa bụ isi ede m gbakwasị, ọ bụ fa bụ agbalụsi n'ogbe tonotopo ghebe elu menini uhe ghebe elu menini. Uganwụ ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Ugiyi ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Ugazi ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Ndị Igbo ga-eghebe elu menini uhe ghebe elu menini. Ọ bụ fa bụ isi nji gbakwasị, ọ bụ fa bụ isi ede mgbakwasị, ọ bụ fa bụ agbolo si n'ogwe tonotopo ghebe elu menini uhe ghebe elu menini. Daalụkwanụ, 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 daalụkwanụ. Ana m ekenekwa unu bụ sọ mma ndị Igbo. Unu bụ sọ mma. Ekene ọma ebe unu anọ na ana m ekene unu n'ofu n'ofu maka anyị bụ ndị Igbo. Ebe anyị na-eteka, ebe anyị na-erika, anyị agụbara ya ofu ofu maka na agụbi anya bụ na ife anyị dị alụta na ya ama mmezi ya. Ekene ọmanụ. Tata bụ Nkwọ, ka Nkwọ pụtala anyị ndụ, pụtala anyị arụ isi ike, pụtala anyị akụ na ụba, ma nke kasị nke ọkụ bụ akụ na ụba, bụlụ ọmụmụ, bụlụ ndụ, maka na anyị nọ n'ọnwa Ifejiọkụ. Kenekwanụ ka anyị gaba n'iru na-etufula oge. Tata ozi m ji bịa tata bụ ịtụne Ahajioku na ọnwa na teknọlọji nke nwa bekee. Tata anyị ga-etinye uche wee tụne ife gbasalụ Ahajioku nke anyị ma na ebe mmalite esi bịa bụ ọhịa ji ọkụ na ọfịa ji ọkụ. Ọfịa ji ọkụ ife niile maka na ọfịa nọ tupu anyị pụta n'ụwa nke a. Ọfịa bụ ụzọ nọdụ anyị wee pụta n'ụwa nke a. N'enu anị ka ọfịa na-eto. N'izu na-abịanụ anyị ga-akọwasị ife gbasara Ahajioku na anyị ga-eweta ya na njedebe. N'oge afọ ka anyị ga-eweta ọhịa ji ọkụ na emume iri ji.
mmemme iri ji na ọhịa ji ọkụ, maka na ọhịa ji ife niile. ndị Igbo ụfọdụ na-akpọkwana ya ọfịa. ebe m si bịa anyị na-akpọ ya ọfịa. etu ọfịa na anị si wee nwee mmekọ, ife gbasara ọfịa na anị sizikwa n'ime wee banye na mmemme iri ji. etu anyị si kwu na mbido n'ime ọnwa ka anyị na-enene mmemme ndị Igbo. anyị si na mmemme dị ụzọ ịbụa: mmemme nke onye aka mkpa dịka ịgụ afa, dịka ichi echichi, na mmemme nke obodo, mmemme nke Igbo niile dịka iri ji. n'izu na-abịa ka anyị ga-enenezi nke ka anyị welie wee kụọ ọnwa nke anyị nọ n'ime isi. tata bụ teknọlọji na ọnwa. etu ebe m si bịa anyị na-akpọ ya ifejiọkụ, ọnwa ifejiọkụ. kedu ife gbasara ifejiọkụ na teknọlọji? ọkụ ndị Igbo na-asị ọkụ anata. ọkụ n'ime ka anyị sikwa nweta ọkụ nke bụ ite aja eji esi nri, nyanwa bụ ọkụ. anyị nwekwanụ ọkụ nke bụ ife mmadụ wepụtalụ na ndụ, ọmụmụ na ụba na mbawanye. ife ndị a niile bụ uchu, ife si n'uchu mmadụ. ya bụ ife mmadụ tinyelụ echiche, tinye ọlụ aka, wee welụ onyinye nke dị n'anị, onyinye nke dị n'anị, nke dị n'ọfịa nke dị n'elu anị, wee wepụta. yanwa bụ ọkụ na-etu o si gbasa ifeji ọkụ. abịa na ndị Igbo, etu m si ekwu oge ọbụla, iwu Igbo bụ uwe izu ebe ife niile dị n'udo, ebe udo na-achị. nke a bụ ụwa ndị Igbo, uwe izu. ife ndị Igbo na-ene anya na ndụ, ife kachasị mkpa na ndụ ndị Igbo bụ echi. mgbọsị onye Igbo pụtara ụwa, mgbọsị amụrụ onye Igbo dịka mmadụ, nwa onye Igbo wee na-eto dịka mmadụ, wee tozuo ife eji mmadụ eme, wee bibe ndụ a na-enu ụwa niile. ife niile a, ụzọ niile a nwa Igbo na-aga na ndụ a bụ iji wee mee ka echi wee pụta. N'anya ndị Igbo bụ na echi ga-aka mma. ndị Igbo ghọtakwa na echi dịka gịnị? ụkọta azụ. etu ndị ebe m si bịa si ekwu ụkọta azụ bụ ife m na-arapụ n'ụwa mgbe m bisie n'ụwa wee na ebe mmụọ m si bịa. anụ arụ m anakwa na n'ebe o si bịa. kedu nzọụkwụ m rapụrụ n'ụwa oge m dị ndụ n'ụwa? kedu nzọụkwụ m rapụrụ n'ụwa oge m dị ndụ n'ụwa? kedu ife m rapụrụ ndị na-abịa abịa? kedu ife m rapụrụ ndị na-abịa abịa site n'etu ndị na-alụnụ tupu m wee pụta si rapụrụ m nke m nwafụrụ? ya bụ na nne eli ji n'ụwa nke anọ ya, ọ na-atọ m. na-asụ asụsụ Igbo, ọ na-amasị m. na-eme mmemme Igbo, ọ na-amasị m. wee nwee anị kọọ ugbo na ya, ọ na-amasị m, maka na nsi na ya ewepụta ọkụ dị iche iche. nwee ebe m lụrụ ụlọ, ọ na-amasị m. nwee ebe m na-akpọ obodo m, ọ na-amasị m. maka na ndị bụ ụzọ bịa rapụrụ ife ndị a niile, mpụta wee kwudie n'ụwa ka kedu ka mụnwa si wee
kedu nke mụnwa na-arapụlụ ndị ga-abịa, kedu nke mụnwa ga-arapụlụ ndị ga-anọchi anya m, kedu nke mụnwa ga-arapụlụ ndị ga-anọchi anya m. Nke a bụ echiche onye Igbo ọbụla, nke a bụ echiche obodo Igbo ọbụla, nke a bụ echiche mba Igbo ọbụla, nke a bụ echiche Igbo niile. Ya bụ na ndụ ndị Igbo abụrụ maka mụnwa gịnwa anyị nwa. Ndụ ndị Igbo na-eme anya n'azụ. Kedu ndị anyị ga-arapụ n'azụ anyị? Maka na azụ bụ ike. Kedu ndị anyị ga-arapụ n'azụ anyị? Ndị afọ anyị ga-arapụ n'azụ anyị ọfa bụ ife anyị na-agọ n'ọfọ na-asị na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Gịnị kpatara na echi ama ngwụ agwụ? Maka na anyị nwere olileanya na o nwere ndị anyị na-arapụ n'azụ anyị, o nwere ndị ga-anọchi anya anyị. Ndị a na-anọchi anya anyị ka a na-akpọ ụmụ anyị, ụmụ anyị mụtalụ. Ya bụ egwu anyị na-agụ. Kedu onye ga-eghe enine? Ọ bụ na anyị ghesie enine, kedu ndị ga-ewelụkwanya bụ enine wee na-eghe? Maka na fadị ka isi ji gbakwasịlụ. Maka na iweta ife dịka ede na ji, ịfụ na fa na-eto, ụfọdụ na-eto na-amụta nwa n'elu onwe fa. O ji etinye naanị ka ji ọfụ ji wee pupute. Ede etinye naanị ka ede ọfụ si na ya wee pupute. Ede ọfụ nọchiri anya ede nke gara aga. Ji ọfụ nọchiri anya ji nke gara aga. Kedu ndị ga-eghebela anyị enini? Kedu ndị ga-eghebela anyị enini? Kedu ndị ga-abụ isi mgbakwasị? Kedu ndị ga-anọchi anya anyị? Kedu ndị ga-abụ azụ anyị? Ya bụ na Igbo na-asị na azụ bụ ike. Ife ọ na-akọwa bụ gịnị? Na nke iru ụka Igbo chọrọ ka iru eke a. Igbo chọrọ ọnọdụ ọbụla ọ fụrụ onwe ya n'ụwa, onwe ya pụta ụwa, ụmụaka ya pụta ụwa, ka ụmụaka ya ka nyanwa bụ nne na nyanwa bụ nna. Etu a ka ụwa izu si wee fụ ndị na-abịa abịa. Etu a ka ụwa izu si wee fụ ndị na-abịa abịa. Na ọ bụrụ na ife ọbụla anyị kwudoro n'ụwa a masịla anyị, nyela anyị obi ụtọ, nyela anyị obi ọṅụ, meela anyị ụwa nke anyị nọ n'ime wee bụrụ ebe anyị nwelụ aṅụle na anyị bịalụ, anyị ga-na-achọ na mkpụrụ obi anyị ọkamma nke ndị na-abịa abịa, ọkamma nke ndị na-abịa abịa. Ọnya bụ ife Igbo bụ n'ubi, ọnya bụ ife Igbo na-enekwasị anya. Ya bụ ọmụmụ na ụba dị n'ọkụ ifeji ọkụ. Ifeji ọkụ, ọmụmụ na ụba dị n'ọkụ ifeji ọkụ na-akọwa udo. Maka na ebe udo dị ka ọmụmụ na-abịa. Ebe udo dị ka ọmụmụ na-abịa. Ọmụmụ na ụba dị n'ime ọkụ na ifeji ọkụ na-akọwakwa anụ gị ọṅụ, nke bụ aṅụ ole, obi dị mma, aṅụ ole. Iwezuga udo, iwezuga ọṅụ, ịma nweta ọkụ, ịma nweta ọmụmụ, ịma nweta ụba. Ife ọzọ dị n'ime ọmụmụ, ife ọzọ na-ebupụta ọmụmụ na ụba bụ ndigide. Ndigide. Maka na ọ bụrụ na ndigide adịrọ, onwero ife ga-eme ka a sị na Igbo nwere echi, ma ọ bụ na anyị nwere ndị ụkọta azụ. Ya bụ na ụfọdụ ndị na-apụ apụ na-apụ apụ, ndị na-abịa abịa na-abịa, ndị na-anaghachi ebe fasipụta na-anaghachi, na mmụọ ebe fasipụta ụwa. Mgbe anyị nwa ga-anaghachi, ndị ga-anọchi anya ya na-abịa. Ọda agwụ agwụ, igbube enye ọgwụ. Ya bụ na Igbo ama ndị
ya bụ na igbo enwere echi, ya bụ na ya enwere echi, ya bụ na ekpele onye igbo ọbụla, atụmanya onye igbo ọbụla, echiche onye igbo ọbụla bụ na ọ ga-enwe onye nnọchianya, bụ na ọ ga-enwe ndị nnọchianya. Igbo na-enwe, igbo na-akpọ onwe igbo maka na ọ bụ n'uche, o nwelu nchekwube na o nwelu ndị gas bụ ndị igbo ga-anọchi anya anyị ma anyị nọchaa ma anyị anọrọ mgbe anyị nọsi alụ na, maka na anyị nwa nwere ndị anyị nọchiri anya fa. Ife ọzọ na-enye gị ga-enwe ike wee butela anyị, chelụkwanụ na ndị a na-abịago ye ife ọzọ na ọmụmụ na ụba na-ewepụta site na ndigide bụ ọfịa anyị na-ekwu okwu efe a abụrụ ọkọ ọfịa anada aba aba, ọ bụrụ ọfịa nke dị n'ụlọ dịka nke anyị na-akpọ anị nke dị nso ebe anyị na-aka ede na ji, maọbụ ọfịa nke tara aka. Ife ọfịa anụnwa bụ maka igbo na-akpọ ife niile afa dịgide, bụ ife niile si na anị etopụta, osisi niile si na anị etopụta, ililo niile si na anị etopụta, fa niile bụ ọfịa, ma fa dị nso ụlọ ma fa dị n'ọta aka ụlọ, maka na ọfa na-eme mgbe ụfọdụ ọ bụ na akwụkwọ fada nwa n'enu anị, mgbe akwụkwọ fada alụ nwa lee ule ọ na-enyekwa anị nni. Ọfa na-eme na ndigide anị na-adịgide, ndigide anị na-adịgide, anị nwere ike, anị na-eme nni. Ọfịa bụ na anị nwere ike, ọfịa bụ na anị na-eme nni, ọfịa bụ na mmiri na-ezo. Ọtụtụ ife anyị si n'ime anị eweta, maọbụ nzu maọbụ mmanụ, ife ndị a niile bụ ọfịa na-ebute n'enyi ya. Ya bụ na inebe Ahajioku anya, Ahajioku mmụọ so Ahajioku nke bụ ụzọ bụ anị ralụsịa Ifejioku maọbụ Ahajioku esobe, anị ralụsịa n'ife kasị mkpa na ndụ ndị Igbo, anị ralụsịa nke ọzọ na-esote ya bụ Ifejioku. Ewezuga anị, Igbo adịrọ. Ewezuga anị, Igbo adịrọ, maka na ọ nwere ebe Igbo ga-agbado ụkwụ wee na-akụ mkpọrọgwụ kwa. Ewezuga anị, Igbo adịrọ. Anị ralụsịa, Ifejioku esolu. Ya bụ na Ifejioku bụ ife nke ịbụa dị nnukwu mkpa iji debe ndụ onye Igbo, iji debe ndụ ndị Igbo, iji fụ na Igbo ga-adị dịka echi, nke ga-enwe ike inye aka na echi ama ngwụ agwụ n'ebe ndị Igbo nọ. Ya bụ na anyị nwapụa na o nwere ndị ga-anọchi anya anyị. Etu a ka Igbo si ghọta, etu a ka Igbo si wee fụ ọkụ n'ife gbasalụ ọfịa ji ọkụ na ọfịa ji ọkụ, ya na-enye anyị nri, na ya ka anyị na-ala ụlọ, na ya ka anyị na-enweta ọgwụ anyị ji edebe ndụ anyị na-eto ogologo. Ya na-eme na mmiri ide na mmiri na-ezo, ya na-eme ikuku anyị na-eku, ikuku anyị ji ume anyị eku, imi anyị eku adị mma mgbe ọ ga-aba anyị n'arụ. Ndị Igbo si na aka mechaa ọfịa ọbụla ụlọ, na aka mechaa ọfịa ọbụla ụlọ. Ji anọkọtara pụe, ede anọkọtara pụe, akpụ anọkọtara pụe. Mmadụ sịrị na anyị ga-eje n'ọfịa, na anyị ga-eje n'ọfịa maka na ama n'ọfịa ji ọkụ. A wee bọchaa anya wee kụnye osisi dị iche iche. O nwere ọtụtụ osisi bụ na-abụrụ anyị nwa bụ mmadụ kụrụ, nke na-abụrụ anyị nwa bụ mmadụ kụrụ ka maka fasi na na-etopụta.
wee debe anyị ndụ, wee mee na anyị ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. ya bụ na ọtụtụ ife anyị na-ekwu maka ndị Igbo, gbasalụ ndị Igbo na Igbo bụ nke a, na Igbo bụ ndị dị mkpa n'ụwa. Ife ndị a niile bụ maka gịnị? Maka ọfịa dị n'ala Igbo. Osisi ọbụla dị n'ala Igbo bụ ọgwụ. Osisi ọbụla dị n'ala Igbo bụ ọgwụ. Ọtụtụ n'ime fa bụ nni. Afịfịa niile na ililo niile fa bụ nni. Ọ bụrụ nni mmadụ, ọ bụrụ nni ụmụ anụ nke anyị nwa na-elikwa wee na-adịkwa ndụ. Nke a bụ nkọwa ọkụ na ifeji ọkụ. Gịnị bụ teknọlọji? Gịnị bụ teknọlọji? Nka na ụzụ. Tupu nwa bekee abịa, Igbo nwere nka na ụzụ. Gịnị bụ nka na ụzụ? Ife ọbụla dị n'ụwa nwelili ụlọ ọ na-aba. Ọ na-abalụ mmadụ, ọ na-abalụ ndị Igbo. Nka na ụzụ bụ ife mmadụ ji echiche wee were ife dị naanị wee mepụta, iji wee nwee ike ime ka ife ọbụla mmadụ na-eme n'ụwa dịlịa mfe. Nke a bụ teknọlọji, bụrụ nka na ụzụ. Ife ọbụla mmadụ ji echiche wee chepụta, wee welụ onyinye nke si naanị, nke si n'ọfịa, wee mepụta ya ka o wee nwee ike ime ka ụwa ife ụwa dịlịa mfe. Ya bụ na ife anyị na-akpọ igwe si n'ọfịa, si n'ime anyị wee pụta. Ọgụ eji alụ ọlụ, mma eji alụ ọlụ bụ gịnị? Osisi na igwe. Gịnị bụ igwe? Igwe bụ aja nke agbara ọkụ. Ya bụ ife ndị a niile bụ teknọlọji. Enwekwanụ teknọlọji nke na-enyelu mmadụ aka ka ọ wee gaa njem, ngwa ngwa. Ndị Igbo nwere teknọlọji dị iche iche eji aga njem. Teknọlọji fa abụrụ ụdị nke nwa bekee nwere, ọ bụrụ ụdị nke nwa bekee. Nwa bekee ji moto aga njem. Ndị Igbo ifefa ji aga njem dị iche. Igbo ji afịfịa dị n'ọfịa aga njem maka ọ na-enyefe ike. Igbo ji aja dị n'anị na kpakpando dị n'elu aga njem n'ebe tele aka. Igbo na-aga njem site n'ịmụkesịsị amụkesị. Ife ndị a niile bụ teknọlọji. Ịnyịnya iji afụ ụzọ nke ndị Igbo na-akpọ ugegbe, fa niile bụ teknọlọji. Maka fa ndị a niile, ife niile eji esi nri n'ime mkpuke, eji alụ ọlụ, nke eji alụ ụlọ, ife ndị a niile gbakọta n'ime teknọlọji, nka na ụzụ. Etu a ka ọ dị na ndụ ndị Igbo. Maka na etu ndị Igbo si fụ ụwa bụ na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. N'ezie mgbe Igbo na-akpọ Igbo asịrọ sọ mụ na gị. Igbo, anyị bụ ndị Igbo. Igbo si Igbo asịrọ na ọsọsọ mụ na gị. Igbo fụlụ Igbo kụwa niile. Ife ọbụla Igbo ga-abịa emesi anya mgbe ọ ka alụ nka, mgbe a na-adị ozi eji eme ife afụ. Maka na ife ọbụla aka mepụtara emepụta nwere oge elue, ọka nka etufue ya eme ọzọ. Nka na ụzụ ọbụla Igbo mepụtalụ n'echiche fa bụ nke ga-abụ lụkwa mgbe ọ ka alụ nka, akịka atalikwu ya, osi ọbanyekwa naanị ebe o si pụta.
ghọlụkwa aja, ghọlụkwa osisi, ghọlụkwa mmiri, ghọlụkwa ikuku. Ya bụ na teknọlọji ndị Igbo, nka na ụzụ ndị Igbo abụrụ nke na-emebi ụwa emebi, ọ bụrụ nke na-emebi ndụ emebi, ọ bụrụ nke na-egbu mmadụ egbu. Teknọlọji ndị Igbo abụrụ nke na-ekpochapụ uwe ekpochapụ, ọ bụrụ nke na-emebi uwe emebi, ọ bụrụ nke na-eme ka ọfịa ghọzie gịnị nke nwa bekee na-akpọ desert, ya bụ ebe osisi ma na-epuzi ọzọ. Ọ bụrụ nke ga-eme ka mmiri dị n'anị wee takpọọ, ọ bụrụ nke ga-abịa iweli ete na-arụ gị, onye gị ọya anaghị agwọta dịka kansa. Teknọlọji ndị Igbo, nka na ụzụ ndị Igbo na echiche ndị Igbo bụ nke dị nwa idebe ndụ ka echi wee dị, ka ọ ga-abụ ụmụ anyị pụtakwudo ụwa, fenwee ọfịa, fenwee mmiri, fenwee anị, fenwee ife onyinye amala nke okike wepụtalụ, nke fa ga-eji wee mee gịnị, wee bikwa ndụ n'ụwa, wee bikwa ndụ nke fa n'ụwa. Ya bụ na enemanya Igbo bụ na anyị nwa bichaa n'ụwa, anyị ga-arapụkwa ụwa etu anyị si fụ a, ka ndị nke na-abịa abịa wee nwee ike inwekwanya bụ ụwa, welụkwa ụwa afụ wee bie ndụ nke fa n'elu ụwa. Fa nakwa ndị nke ga-anọchikwa anya fa abịakwa kwudokwa ụwa wee bikwa ndụ nke fanwa. Ọ bụrụ Igbo adịghị n'anya na anyị bicha na ara anyị emebie ife niile. Ndị na-abịa abịa nke a gbasazi fa, ndị na-abịa abịa nke a gbasazi fa, maka na enemanya Igbo bụ na ụmụ anyị ga-aka anyị. Igbo na-aga ọfọ, Igbo na-ajụ ogu, ọ ka ọ dịlụ nwa ya mma, ka ọ dịlụ ụmụ ya mma, ka ọ dịlụ ndị na-abịa abịa mma, ka fa wee dịle, ka fa wee nwee ike inwe aṅụle, ka fa wee bie ndụ n'ụwa, ka fa udo dị na ndụ fa, ka ọṅụ dị na, ka udo dị na ndụ fa, ka udo dị na ndụ anyị nwa, ka ọṅụ dị na ndụ fa, ka ọṅụ dị na ndụ anyị nwa, ka ndịgide fa wee nwekwa ike ime na ndịgide ndị Igbo niile na-adị. Ya bụ na ụkwụ anyị zọnụ n'ụwa bụ ụkwụ nke ga-arapụ ụwa na ọdịmma ndị nke na-abịa abịa. Ọnya bụ teknọlọji ọbụla Igbo na-emepụta. Igbo ji Igbo akọwa ụwa niile. Ndị gboo, echiche ndị gboo niile bụ ofu, echiche ndị gboo niile bụ ofu. Echiche fa abụrụ nọ anyị bicha ụwa taa ife niile emebie, ndị ọzọ bịazịa nke a gbasa fa. Echiche ndị gboo niile si na okike, okike nke si na echi ada agwụ agwụ. Gịnị bụ echi? Ọ bụrụ maka chi ga-efopụta efopụta, ọ maka ndị na-abịa abịa ibi ndụ etu ọ ga-esi wee debekwalụ ndị na-abịa abịa ife anyị nwakwudolo, ka fa nwa kwudokwu ya, ka fa nwa afụkwu ya, ka fa nwa wee nwee ike iji wee mee nni, ka fa nwa wee nwee ike iji wee gwọ onwe fa ya nke fa na, ka fa nwa wee nwee ike iji kọọ ebe lụọ na ebe fa ga-ebi, mepụta ife fa ga-eli. Echiche ndị gboo niile bụ ofu. Mpaghara ụwa ọbụla ije efu a, echiche ndị gboo niile bụ ofu. Ndị gboo niile bụ Igbo. Ndị gboo niile bụ Igbo. Mafa na-asụ Igbo nke gị na-aghọta, mafa na-asụ Igbo nke ị nada aghọta. Ndị gboo niile bụ Igbo. Etu a ka ọ dị, etu a ka ụwa si dị. Ọnya kpata na mụ na gị na-eche echiche, ọ ga-anyị dị n'ụmụaka, ọ ga-anyị pelu mpe,
oge anyị dị obele anyị a na-elota ife niile na-enye anyị obi aṅụrị. anyị elota ka anyị si gwuo egwu, anyị elota ka anyị si kpọọ ọga, anyị elota ka anyị si tụswel, anyị elota ka anyị si wee zu nchọlọkọtọ, anyị elota ka anyị si gbaa egwu, anyị elota ka anyị si lie enu, anyị elota ka anyị si tie akụ, anyị elota ka anyị si gbaa mgba, anyị elota ka anyị si mee egwu, jee egwu ọnwa. ife ndị a niile anyị na-elota na mkpụrụ obi anyị bụ fanwa na-enye anyị aṅụle kịta anyị bulugo okenye. anyị elota na onwere ebe anyị si bịa, anyị elota na onwere ebe anyị kpọrọ ezinụlọ, anyị elota na onwere ndị akpọrọ nne na nna, anyị elota na onwere ndị akpọrọ ụmụnne, anyị elota na onwere ebe anyị kpọrọ obodo, anyị elota na onwere ife anyị kpọrọ emume. ife ndị a niile na-eme ndụ ewee dị mfe, maka na Igbo si na ndụ bụ njem, onye jelu njem ga-ana. Igbo si na ndụ bụ afịa, na onye zụsịa ọna. ya bụ na ife Igbo na-ene anya bụ n'ime oge afọ ije ịbịalụ njem, n'ime oge afọ ije enyaba afịa, ka udo dị na ndụ gị, ka ọṅụ dị na ndụ gị, ka ị wee nwee ike ime gịnị, wee dịgide, wee wepụta ndị ga-anọchi anya anyị, ka fanwa bịa, ka ife ndị a niile kali na ndụ nke fa. maka na Igbo si nwa m ka m, Igbo si ụmụ anyị ka anyị, Igbo si na nke iru ụka, Igbo si na azụ bụ ike. ọsọsọ ife ndị a kpatara Igbo ji ama ọmụmụ. ọ bụrụ na ị ga-ama ọmụmụ nke ị ga-aka, ọ bụrụ na ị ga-anọsi ụwa nọsịa ụwa agwụ, nke bụ na ụmụaka ndị nnọchi anya afọ ebe fa ga-anọ. ife ndị a ka Igbo fụrụ dịka alụ. gịnị bụ alụ n'ala Igbo? ife ọbụla alụla alụ, ife ọbụla nke na-emebi okike, ife ọbụla nke ga-eme na okike adịrọzi mma, na ọ na-enyezi ndụ arụ ọnwụ, ọ na-enye ndụ ọya, ọ na-eme na nwa ndụ nke bụ mmadụ adị anọzi ndụ wee lụọ ọrụ o ji wee pụta n'okike. maka na okike si na anyị bịalụ n'ụwa ka anyanwa bụ okike wee fụ ụzọ, wee nụ ife, wee metụ ife aka, wee lie ife. ya bụ na anụ arụ anyị dị iche iche, mana mmụọ ebe anyị si bịa anyị bụ ofu. etu aka ọ dị. kedu etu nke a si dị iche na teknọlọji nwa bekee? n'izu gara aga anụ m akọlụ unu maka ife mkpọrọ afa dịka Chronos complex. kịta anụ m aba n'ife a na-akpọ cosmology nwa bekee. gịnị bụ cosmology? bụ atụmatụ etu ụwa si pụta, si na mmụọ wee pụta ife na mmadụ. Cosmology bụ atụmatụ etu okike na mmadụ si wee si na mmụọ pụta n'ife nke anyị na-afụzi anya. ya bụ cosmology. na mbido okwu anyị bido na cosmology ndị Igbo si gịnị bụ nwekọ Igbo na chi. cosmology m na-eji ịkọ kịta bụ nwekọ nwa bekee na chi nke fa. maka na Igbo nwere nsọpụrụ. Igbo gwa gị na chi abụ otu, chi abụrụ ofu. Chronos complex si Charlie, Romeo, Oscar,
Sierra. Charlie, Romeo, Oscar, November, Sierra. Charlie, Romeo, Oscar, November, Sierra. Chronos, complex. N'izu gara aga akpatụ m nke aka akọrọ m akụkọ etu ndụ nwa bekee si bido dịka etu o si wee nwee echiche na mmụọ. Kronos bụ ofu n'ime mmụọ nwa bekee, maka na asị na etu ọ dị n'ụwa ka ọ dị na mmụọ ya ka anyị ji nwee anị Igbo. Anị Igbo dị ụzọ na-abụ anị mmụọ na anị mmadụ. Ijee na anị mmụọ nwa bekee, nna nna na nne nne nke mụpụtara nwa bekee, Kronos bụ nna fa nke ịbụa. Nna nke mbụ bụ Uranus. Ife ndị a na-eme bụ na fa mụta nwa, fa chọrọ ka nwa fa nọchie fa maka ụjọ na-atụ fa na echi ga-akafa. Akụgo m nke a n'izu nke gara aga. Nne bụ gịa maka na nwa bekee si n'okike nke nyanwa nọọsụ ụmụ nwoke, sọọsọ nwoke ka okike kepụtara, sọọsọ ụmụ nwoke ka okike kepụtara. Ụmụ nwoke nọ na-enwe aṅụrị na-ebi ndụ ụtọ etu o si sọfa, wee lue mgbe ofu nwoke n'ime fa si nyekenefa nwaanyị. Ife a na-akọ bụ Cosmology, ọ bụrụ religion, mana ọ dị same Cosmology n'echiche ka ndị ọcha jizi wee zulu akụkọ ndị ọzọ wee kpụpụta ife a na-akpọ kịta religion, spiritual Christianity. Na ụwa ndị ọcha etu ọ dị ndị ọcha na mmụọ, sọọsọ ụmụ nwoke nọ n'ụwa. Nwoke na-edina nwoke ibie, fa na-enwe aṅụrị, fe nwere nsogbu. Chaachali omeluzie ofu ụbọchị nke bụ Uranus wee sị biko okike nyeke na anyị nwaanyị ka anyị malụ ka o si adị. O wee nyefa nwaanyị a na-akpọ Gia. Mgbe ọ bịara n'ụwa, mgbe ọ bịa na mmụọ fa, ụmụ nwoke si ndụ fa wee ghasaa maka na ọ fụrụ fa dịka ndị dalụ mba, dịka ndị ngwụlọ, dịka ndị aṅụrịma nkwụ, dịka ndị na-adị eche echiche, dịka ndị na-adị ajụ maka echi. O wee nyebe fa nsogbu, kunienụ ka anyị lụọ n'ọlụ, ka anyị malife anyị ga-eme ka echi dị mma, ka nke a. Mgbe ọ bụ ụzọ ọ dị ime, ifefa na-akpọ ụmụaka niile nwaanyị na-amụta abụ alụ, monsters. Ọ dị ime fa na-akpọ fa monsters si na mba na nwaanyị nke a na ọ bịaghị itinye ọgba aghali na ndụ fa nke na-atọ ụtọ, na-atọ ọkụ ụtọ. Kịta na ọ bịaghị itinye ọgba aghali, fa wee kpọọ nwaanyị a woman, enemy of man, WOEMAN. fa wee kpọọ ya woman, onye ọjọọ bịala imebi ụwa ụmụ nwoke na-ebi. Mgbe nwaanyị a na-amụ nwa, ọ gwalụ nwa ụmụa ka fa gbue nna fa maka na o nwere ụlọ ọbara. Nwa ya nke bụ Kronos wee mabepụ nna ya ngedelegwu. Nwoke a mabepụ ngedelegwu asịgo na nwoke pụa. Nyanwa bụ nne wee nuchizie nwa ya bụ Kronos. Nwa ya bụ Kronos anụbazie nne wee na-atụ ụjọ na ọ bụrụ ife a ka nne m melụ m ji m wee mee nna m. Ya bụ na ịma nwekwa ntụkwasị obi n'ebe nwaanyị nọ, na nwaanyị bụ ajọ mmadụ, nwaanyị bụ onye ilo nwoke. Ya ka o ji bụrụ the war bụ enemy, WOE. Onyanwa bụ etymology of the word woman.
na nwaanyị nke a bụ onye ilo nwoke na-eke n'ife o ji m wee nwapụ nna m ngedelegwu o ji bụrụ nwoke wee nụba m nwa bụ nwa ya na-enele anya na ọ ga-emekwa m ife omelụ nna m ka fa na-amụ ụmụaka fa nwaanyị mụpụta nwa nwa ya bụ die bụ Kronos anali ya nwa no ife a ka ọ na-eme olue n'ikpeazụ mgbe nwaanyị maala ife ọmụtazie nwa nke a na-akpọ Zeus o wee welu okwute kechie n'akwa eji ekechi nwa wee nna ya bụ Kronos n'ala ozugbo no ọmarọ na ọ bụrụ mmadụ ka unu n'okwute nwunye na nne ya bụ gị a wee welu nwa jee zoo n'okpuru ugwu emesịa nwa wee too Zeus ọ ka ndị nwa bekee si wee pụta ụwa ya bụ na ndụ nwa bekee echi ama ndị maka na echi na-egbu nne ya echi ga-egbu nne ya na alụ nne ya ike ya bụ na ndụ nwa bekee na-atụ ụjọ maka echi ọnya bụ Kronos complex nwa bekee si na nke gara aga si debezi anya maka na ọ bụrụ na nke gara aga akanya nwa nọkịta na ya ga-emepụta ife ya ga-eji mee na nke gara aga na ị ga-elofu maka nke gara aga lofue maka nke dị n'iru na-ekwuzi maka nyanwa nke nọkịta ọnya ka m gwale n'oge gara aga kpatalụ na ọnwa anyị nọ n'ime kịta bụ July for Julius Caesar July for Julius Caesar onye bịa ọchọ ka ọ nọgide ka ọ bụla afịa ka a na-anụ ka nwụ ya deemekali na kali anya ọnyanwa bụ Kronos complex mana etu o sizi wee gbasa ndụ nwa bekee etu o si gbasa mụ na gị etu o si gbasa ifeji ọkụ bụ na ọnyanwa bụ ife nwa bekee bụ na azụ obie mgbe ọbụla ọ na-akpa agwa mgbe Igbo na-akpa agwa ife Igbo bụ na azụ mkpụrụ obi bụ na echi ga-aka m mma na ụmụ m ga-aka m na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ ka anyị bie ndụ n'ụwa ka ọ ga-abụ anyị pụkwa ka ife niile dị mma ka ụmụ anyị wee nọchie anyị ka ụmụ anyị wee nwee mmiri dị ọcha fa na-aṅụ ka ụmụ anyị wee nwaanyị na-eme nni fa ga-eji kọpụta fa ga-eji mee nni fa ga-eli ka ụmụ anyị wee kwudo osisi na inine na mkpọrọgwụgwụ dị iche iche nke fa ga-eji wee mee onwe fa ka arụsie efe ike ka ụmụ anyị nwee ikuku ọma nke a bụ ife Igbo bụ n'obi nke a bụ ife Igbo bụ n'obi mgbe ọbụla ọ na-eme ife ọbụla ma ọ bụ emume ma ọ bụ teknọlọji a na-akpọ nka na ụzụ maka ndị na-asị gịnị kpatara na Igbo alụpụtara ụgbọelu gịnị kpatara na Igbo alụpụtara TV gịnị kpatara na Igbo alụpụtara nke a na nke a nwanne m na-ekwu ife ndị a niile abụrụ bekee wepụtara ya ife ndị a niile bụ Igbo ife ndị a niile bụ ndị gboo ebe mụ na gị si pụta mkpọrọgwụ mụ na gị si na ya pụta mepụtara ya ọ bụrụ nwa bekee mere ife ndị a niile eseli ese tupu nwa bekee afụfa wee welufa maka na ọ bụrụ na ịma agụ nsibidi ọ bụrụ na ịma agụ aka agụ ọ bụrụ na ịma agụ hieroglyphics ife ndị a niile m na-agwa gị ga-aghọta ya bụ na alụrụ moto abụrụ maka na amarọ maka moto alụlụ ụgbọelu abụrụ maka na abụrụ maka na amarọ maka ụgbọelu ọtụtụ ife ndị a niile dịkwa mma na ndụ mụ na gị ndị na-ebizi Kronos complex life ndụ mụ na gị kịta bụ Kronos complex life ka anyị bie anya ka ife niile maala anyị mma tupu anyị na-anwụ anyị emebie na ife ndị a niile ọnya bụ Kronos complex echiche nwa bekee
na o nwere anị. Nwa bekee nwere anị, nwa bekee nwere nni, nwa bekee nwere mmadụ. Tata ka anyị mee ife niile ngwa ngwa ka ụwa deba afọ anyị n'akwụkwọ. Anyị nwa ka ọ bụrụ sọ maka anyị ka a na-ekwu, mana anyị achọrọzi ịma ma ọtụtụ ife ndị a niile a na-emepụta ma ọ dị mma ma ọ bụ ife na-emebi ụwa. Gịnị kpatara na nwa bekee nwere anị? Gịnị kpatara na nwa bekee nwere nni? Gịnị kpatara na nwa bekee enwero mmadụ? Ọtụtụ n'ime anyị kịta ga-asị mana ọ bụrụ eziokwu. Nwa bekee nwere anị rie nne, nwa bekee nwere nni rie nne, nwa bekee nwere mmadụ rie nne. Ezie maka anyị na-aga obere oge anyị ga-achọpụta ife kpatara na fe nwere ife ndị a nkwụ na fe nwere. Ya bụ na echiche ugbu a nwa bekee ya ka o ji wee mepụta teknọlọji. Teknọlọji nwa bekee bụ resource wastage. Teknọlọji ọbụla nwa bekee wepụtalụ bụ to waste resources. Eziokwu, eji m aka okwu agwa ya okwu. Yes, etinye m ọkụ ọ na-enwu. Yes, mana ife ndị a niile nwere ajọ ife ọ na-arapụ n'ụwa. Resource wastage. Teknọlọji nwa bekee nke ọzọ bụ environmental degradation. Onwero ka ụwa dị ka ọ dị na mbụ. Sọsọ ofu ife nwa bekee emepụtaghị mgbe na-etere aka kịta o mebigo ma enu anị ma ime mmiri. Ife dịka plastik o jezugo ụwa niile. Environmental degradation, ịgba anị ọkụ, ime ife a na-akpọ industries and factories. Ife ndị a niile malụ mma mana fancha niile nwelụ ajọ ifefa na-arapụkwa n'ụwa. Nke ọzọ bụ nuclear technology. Nke a bụ nke e ga-eji wee kpochapụ ụwa niile. Kronos complex. Maka gịnị? Na echi bekee ada eche maka echi, maka na bekee abụrụ nwa mfunani. Bekee esiro na anị pụta. Bekee chọrọ ịkpụghalị mmadụ. N'oge gara aga ekwu alụtụmaka ife gbasalụ prediction Bill Gates. Mmadụ na-ajụ m kedu ife ọ na-ekwu. Akpa azara m ya maka na m na-achọ ka ndị be anyị na-eme research nke fa. Mana unu mana by the year 2035 robots ga-ewe ife niile mmadụ na-alụ. Anyị ma nke a. So a ga-enwe ndị dị ka mmadụ nwee mashin na-alụ ife mmadụ na-alụ. Ofu n'ime prediction Bill Gates na-akọwasị na by this year, which is the next 13 years, na ọtụtụ ọlụ mmadụ na-alụ mmadụ ama na-alụzi ya, robot ga na-alụ a. Sọsọ ọlụ ga-afọdụ ndị mmadụ bụ ife dịka ọlụfa na-akpọ kia, ineta ndị agadi na ineta ụmụaka, nursery na kindergarten na ndị dịka ndị otu. Kịta anyị na-ebi ndụ na-enwe aṅụrị. Ụfọdụ na-ajụ ajụjụ n'ozi m na-ezi. Anyị ncha niile nọ n'ime ya bụ ngige egwu ọkụkụ egwu. Anyị ncha niile na-eyuzu ya bụ teknọlọji. Ọ bụrụgodo aka okwu a mụ na gị ji ekwu okwu, ọtụtụ ndị ka ndụ fa ga-ebe nkenke. Ọtụtụ ndị ama nlụ arọ 30 maka na sọsọ aka okwu nke anyị ji ekwu okwu ga-enyefa kansa dị iche iche. Maka na
echiche nwa bekee bụ ife a ga-eme taa wee nyelụ ndụ aka taa, mana echiche abụrụzi kedu onyelụ ndụ aka taa, kedu ndị ọ ga-egbu echi, ọ ga-edebekwa echi. ọ maka ifi this chronos complex, echiche dị etu a ka nwa bekee si wee na-promote mmekọ oke na oke, mmekọ nwoke na nwoke, ka ịdị shọ na ndị ọmụmụ adịrọ na ndị ga-anọchi echi abịarọ. ife ndị a niile bụ ife site na this chronos complex. nyanwa ka nwa bekee ji na-agwa gị na mmekọ nwoke na nwoke na mmekọ nwaanyị na nwaanyị dị mma, maka na ebe okike fasidi na etu aka okike fasidi na mmụọ. ọ nwoke na nwoke na-enwe aṅụli tupu wepụta nwaanyị, mana ọ fụrụ nwaanyị ka nwa anyị, ọ fụrụ nwaanyị dịka onye ilo, ọnya ka o ji kpọọ ọnya war enemy, war nwoke, onye ilo nwoke. ya ka nwa bekee ji wee na-enyekwa anyị n'ụwa nke anyị nọ n'ime kịta, na-eme ka ọ bụla iwu na mmekọ ka mma ma ọ bụrụ nwoke na nwoke. nwoke na nwoke ga-ebi n'ụlọ nụọ onwe fa ka di na nwunye, na-edine. gịnị ka ọ na-akọwa? nwaanyị na nwaanyị ga-ebi n'ụlọ nụọ onwe fa ka di na nwunye. gịnị ka ọ na-akọwa? anyị na-aga anyị na-atụsa ife ndị a. ife ọzọ si n'echiche nwa bekee pụta bụ gịnị? celibacy na eze mmụọ maọbụ eze nwanyị nwa bekee na ọma nnụ nwanyị. eze mmụọ ama nnụ nwanyị, eze nwanyị mmụọ nwa bekee ama nnụ di. ya bụ gịnị? priesthood and nunhood. so na priesthood bụ ebe ga-abụ nwoke banye ọma nnụ nwanyị ka ọ daa mụta n'ọmụmụ. nwanyị banyekwa the same priesthood dịka nke fa na-akpọ non na ọma nnụ di ka ọ daa mụta n'ọmụmụ. nke ọzọ nọ n'ime bụ egwuregwu na akparamagwa nwoke na nwanyị. nwa bekee emego ka ọ ga-abụ na nwanyị na nwoke ga-anọ gwulie egwu, mana egwuregwu fa ama mwepụta ọmụmụ. nwoke na nwanyị gwuchie egwu, nwoke chọọ iwepụta ife ọ na-etinye n'arụ nwanyị ọmụmụ ewepụta, ọnyụpụ a n'akwụkwọ tufue nye etufue, maka na ọ baa na arụ nwanyị ọmụmụ apụta. nwanyị ga-anọkwanụ ya na nwoke ama ndine ka ọmụmụ wee dapụtana. kịta ewee nye anyị ụmụ ife plastik dịka nwoke nke ya na nwanyị ga-alarụ, nyekwanụ nwoke ụmụ ife plastik dịka nwanyị nke ya na nwanyị ga-alarụ. maka gịnị? na mmekọrịta bụ nke bidolu sitelu n'okike. ọ ga-abịa n'arụ mmadụ ma onye afọ achọrọ ya ma ọ chọrọ ya, maka na mmadụ bụ ife dị ndụ. mana ọ na mmekọrịta ka Igbo gwara anyị site na Ahajioku, site na anị, site na okike na ọmụmụ. nọ na mmekọrịta chi na eke melụ ka ọ bụrụ ife ụtọ, ife nke tọgbulu onwe ya. n'ọsọ n'ụzọ afụ ka a ga-esi na-ewepụta mmadụ, nọ n'ụzọ afụ ka ọmụmụ ga-esi pụta, nọ n'ụzọ afụ ka echi ga-esi wee bịa, nọ n'ụzọ afụ ka azụ anyị ga-eji buli ike anyị, nọ n'ụzọ afụ ka nke iru anyị ga-aka. nwa bekee si na ọ dịkwa mma o ka ife ụtọ adị, anyị ga-edebe nya bụ ife ụtọ, kama na anyị ga na-emezi nya bụ ife ụtọ etu ọ ga-esi bụrụ na gịnị na anyị ama njizi ewepụta ọmụmụ. ife ndị a niile na-akọwa
ife ndị a niile m na-akụwa ọfa ncha niile bụ part of population control, iwetu ọnụọgụgụ ụwa, maka na echi adịrọ mkpa, maka na ndị nọ tata ọfa dị mkpa ka anụ afafa. Ife ndị a so na Kronos complex. ọ echiche na-ezikọ, echiche bụ ụzọ tupu mmadụ ekepụta ife. Ife mmadụ na-eche n'echiche ka ọ ga-eji kepụta ife ọ na-ekepụta. Ọ bụrụ na ị chọọ ka echi dị mma, ka echi makalịa tata, ife ị ga-ekepụta bụ ife ga-eme na echi ga-adị makalịa tata. Mana ọ bụrụ na ị chọọ na echi ama ndị, ife ị ga-ekepụta bụ ife ị ga-abụ iweli emechaa ife niile ị na-eme tata, aṅụli eju obi, onye gị obi ụtọ, mana ọ ga-emebi echi ka echi da-abịa. Na ife a dị iche na nka na ụzụ ndị Igbo na ndị gboo, teknọlọji ndị Igbo na ndị gboo, na nka na ụzụ nwa bekee. Maka gịnị? Echiche sitere na mmụọ. Ife ọzọ na-agbasakwa teknọlọji na Ahajioku bụ ife ọzọ a na-akpọ hobbygas cosmology. Harry Oscar Bravo India Golf Echo Romeo Hotel Oscar Bravo India Golf Echo Romeo Cosmology, hobbygas cosmology. Nke a bụ ebe ndị bekee wepụtara ife a na-akpọ child of fire and ice. Child of fire and ice. Nke a m na-akọ akụkọ nwa bekee. Nke a biko tupu m gaa n'iru, ejikwa na ife a na-akọ chachali wee mee ife ọbụla. Ejikwa na ife a na-akọ wee mee ife ọbụla, maka na ife a na-ezikọ gị na ndị ala na-achị ụwa. Ife a na-ezikọ gị na ndị isi dị mma, ndị ala na-apụ na-achị ụwa. Fa na-emepụta ọtụtụ ife, maka na ọ bụ na isi dị ndị na-achị ụwa mma, ụwa ga-ama na ife niile bụ oke na nwunye. Ụwa ga-ama na echi dị mkpa. Ụwa ga-ama na anyị ga-edebe ife ka ọ wee dịkwa echi, maka na anyị nwa bụkwa ndị afọ na-echighata echi. Mana ndị ala na-achị ụwa afụrụ etu a. Hobbygas complex don't believe this. Don't ever believe this. It is absolutely crazy. Hobbygas complex na-agwa nwa bekee na-akọwa sị n'ụwa etu anyị si fụ ụwa, na ọnwa dị n'elu igwe nke anyị na-afụ anya, na ife eji wee mee ọnwa dị n'elu igwe anyị na-afụ anya bụ ọkụ na ice. Na ọnwa nke anyị nọ n'elu igwe na-aga, ọnwa pụta ọ na-eti, anyị afụ ọnwa. Na ọnwa nke nọ n'elu igwe na ife eji mee bụ fire and ice. Nwa bekee kwuo sị na ọnwa nke anyị na-afụ anya na ọ dị ka ọnwa nke nọ, na ọ na-aga ọnwa tiche ọnwa kaba nka ọ daa naanị maka ifi nọ n'ime enu ana ọnwa bụ ife bule nnukwu ibu. Ọ daa naanị, o tiwa ime anị, tiwa bụ ime anị, maka ifi nọ bụ ife dị oke ike. Mgbe o tiwa ba ime anị, gịnị ka ọ na-eme? Ọ na-eme anị agbada ebua wee lue n'okpuru ime anị wee bonite ọkụ nke a na-akpọ volcanic eruption. Volcanic eruption. Volcano, mgbe volcano ga-agbawa,
ife ọ na-ebupụta bụ mmiri na-eru eru ma na ọkụ agbaba ụwa niile. Nke a bụ ife Họbiga na-akọwala anyị. Nke a bụ etu nwa bekee si wee fụ ụwa. Ọ bụrụ ife nwa bekee dị na Baịbụl bụ akụkọ nwa bekee, bụ his cosmology. Ife ọ dị na Baịbụl bụ ife ọ mụta n'aka ndị ọzọ, mana ọ tụnyelu ga-azụ na cosmology nyanwa na mbido, mgbe ọ gwa gị na mbido na Chukwu bụ ụzọ wee kee nwoke akpaghalikatago tupu ekepụta nwaanyị site n'iwelu ofu ngụ n'ime ngụa wee wepụta nwaanyị. Mgbe emee baịbụl abụrụ ifetela aka karụta aka akụkọ afọ nwa bekee kọọ na baịbụl akara weta aka. Ndị a m na-akọlụ gị bụ akụkọ nke mgbe ochie tupu nwa bekee akpaghalị ụwa niile. Nwa bekee sịrị na mgbe ọnwa nke ikpeazụ dalụ na o kpochapụrụ ụwa niile n'anya nke nyanwa bụ nwa bekee, na nghọta nke nyanwa bụ nwa bekee, na mmadụ niile na-agba ọsọ ebe fa ga-eje ezo, maka na ụwa na-agba ọkụ na mmiri na-eru n'ụwa. Mmiri na-eru n'ụwa abụrụ mmiri na ọ bụ ọkụ, volcanic lava. Volcano erupta, ọ na-eru dịka mmiri, volcanic lava. Na mgbe nke a na-eru, na o melụ na mmadụ niile nwụrụ anwụ, mana ndị na-agbazi ọsọ dịka fanwa na ife ọnwa nke ikpeazụ adalụnụ melụ bụ na ka fa na-agbazi ọsọ, na fa abịazi bube ibu dịka giant, na fa abịazi nwebe amamife dịka Chukwu. Ife na-aba na mgbe ọnwa nke ikpeazụ nke atọ gara aga dalụ, maka na nke atọ gara aga na o kpochapụ mmadụ niile, na fanwa bụ nwa bekee na-agbazi ọsọ na-agbabazi n'okpuru ugwu dị iche iche. Anyị ma na cave na ebe fanọ, na mgbe fa na-agbaba n'ime okpuru ugwu a, which is caves, na fa na-etozi bụrụzia giant na anụ arụ, na fa na-enwezi amamife dịka Chukwu. Ụmụnne m na-enwenye iwe onwe ka ọbịa ebe interrupt na-enwenye iwe. So dịka nwa bekee na-akọwa na fanwa na-ebuzi ibu, na fanwa bịazi bube oke ibu, dịwazịa ka giant, nọdụkwazịa n'ime, na fa bịa nwebe amamife bịa dịbazịa ka Chukwu. Nwa bekee sị na mgbe ife ndị a niile mesịrị, ụwa wee dajụa, na fanwa bụ ndị nọpụtazi ife ndị a niile melụnụ, na fa abịazi wee nwee onyinye nke dị iche, wee bukalịa mmadụ niile, wee nwezie amamife karịsịa mmadụ niile. Na mgbe fazolu na ugwu fanozo bụ na Caucasus Mountain, ọnya ka eji akpọ ndị nwa bekee Caucasians, maka na n'okpuru ugwu ka fanoto, mana agbụrụ fa bụ Aryans, Alpha Romeo Yankee Alpha November, Aryans. Na ndị bụ ndị nke survival fa, ndị nke na-anwụrụ, ndị nke nọpụtalụ bụ the Germans. Ya na Germans bụ ụmụ etu anyị nwasịsị na anyị bụ ụmụ anwụ, etu anyị si wee chọọ ntọ na ndị Igbo, si na Igbo nwelu mgbe fa si na anwụ pụta, wee kọọ ụmụ dị iche iche, wee lụzie kịta anyị nwabaazị. Na nwa bekee sịlụ na fanwa
na fanwa bụ ndị nọpụtara ife amelụnụ mgbe ikpeazụ ọnwa nke ikpeazụ dalụ na fa bụ ions na fa nọ na Caucasus Mountain. Na last ions ndị bụ ndị descendant fa bụ the Germans. Anọ ndị a bụ the real nwa bekee kpọkpọkpọ mgbe na afụfa na ebe a m nọ na obodo Eliza kafa bụ Queen na Majesty all the same Germans. Mgbe na afụfa na America all the same Germans. So na mgbe na fanwa pụtaziri na kịta na ọnọdụ ebe ụwa nọ n'ime kịta n'ụwa na-echezi ka ọnwa nke anọ daa, na ọnwa nke anọ na-akwado ịda, mana ike fanweluzi bụ na fa nwere ike ịkwụsị mgbe ọnwa ga-eji da. Mana ife melụnụ bụ na fa na n'ime fa na fa ewepụtago mmadụ dịka Chukwu. N'ọnwa nke gara aga dalụnụ na onye gofe ike imepụta mmadụ nke dịka Chukwu. Anọ mmadụ a dịka Chukwu bụ ifefa chọrọ, na ifefa nọzi n'ime kịta bụ ikpochapụ ndị ụwa dị iche iche, ka ikpochapụ mmadụ ndị ụwa dị iche iche. Ife a na-akọkwa bụ ife kpatalụ anyị ji wee nwee teknọlọji anyị nwee kịta. Teknọlọji anyị nwee kịta bụ nke a ga-eji wee mebi ụwa, maka na ebe ọbụla ị nọ, ma ị bụ onye ụka o, ma ị bụ onye na-akụ isi n'anị o, ma ị bụ onye na-akụ isi n'aja o, ị ga-ama na anyị nwee nuclear capacity. Nuclear capacity a bụ sọsọ one push of a button, the world will be destroyed. Nwaanyị na-achị UK kịta Theresa May, ọ maka ife a nkwu kịta ka o ji wee win election, maka na mgbe ọ na-azụ election ajụli asị a ọ bụ na oge lue na ị ga-apịnya bụ button, ị ga-emie ọsị na ya ga-emie. O nwere nwoke ya na ya na-azọ ya bụ ọchịchị mgbe ọ na-achị, ebu ụzọ jụọ anya bụ nwoke ajụjụ si ya ọ bụ na oge lue na ị ga-apị ya bụ bọtịn, ị ga-emie ka ụwa kpochapụ si mba nọọ ife onye ndị ala na-eme. Mana nwaanyị si na ya ga-emie, ndị obodo m nọ na ya wee kụọ aka wee sị na fa nwere onye isi nwere ntachi obi, nwere obi ike na a ga-etinye n'ọchịchị. Onye bụ n'ụwa niile kịta ndị ọbụla ji onwefa, ndị ọbụla ma onwefa, ife ụwa nọ n'ọsọ bụ na onye ọbụla na-alụ nuclear technology nke ụwa niile ndị nwe onwefa, ụwa niile ndị ma onwefa, ifefa niile na-alụ kịta bụ imepụta nuclear technology nke fa. Onye ọbụla nọ n'ọsọ, onye ọbụla na-eme ngwa ngwa ka ya mepụta nuclear technology nke, maka na ọnya nwee nuclear technology nye wee nwee ike na-enye ya nsọpụrụ. Kịta India na-achọ nuclear technology nke fa, China enwego nuclear technology nke ya, Korea nwelu nke, North Korea nwelu nke, ndị niile German, UK, US, America, obodo niile bụ fanwa nọ n'isi ụwa kịta, fa niile nwee nuclear technology. Maka na ifefa na-asị bụ ọ bụ na m enwero nuclear technology, ya bụ na mụ dị ka idide n'aka anyị, ya bụ na mụ dị ka idide n'aka gị. So ifugo ife m na-akọwa gbasalụ Ahajioku, ọfịa ji ọkụ na teknọlọji. Ebe ndị okenye, ebe mmadụ a na-ene anya na fa ama ife, ebe ndị bụ nne na ndị nna, ebe anyị na-ene anya na fa afụlụ ụzọ, ndị ụmụnne m na-achọ ịnwụrụ n'ime fa. Ifefa nọ n'ụwa azọ, ife a na-azọ n'ụwa kịta abụrụ ka e ga-eji mee ka ụwa dị mma.
ọ bụrụ ka ị ga-esi wee welu ọfịa ji ọkụ wele onyinye ọfịa ji ọkụ wee mee ka ụwa dị mma. Mba, ife eji eme kịta bụ onye ọbụla ịlụpụta ngwa agha nke ka ya wee dị redi maka gịnị na onye a mee ya bifo onye a na-eme na ya emego. Ọ dị ka ibunye ụmụaka egbe, ọ dị ka ije na nọsri skuul welu mgbọ tinye n'egbe wee binye ụmụaka niile nọ n'ụlọ akwụkwọ ndị nta akara fee wele egbe na-egwu egwu. Ije ịlụ ụlọ akwụkwọ nta akara ibule egbe gụọ ụmụ akwụkwọ n'ebe ọnụ ọ bụ na fadị 13 ibule egbe tichaa anya mgbọ ibulie gaa n'ụlọ akwụkwọ ilu ewe ime gịnị inyefe ofu fee wele egbe na-egwu egwu ka amala onye ga-ebu ụzọ gba ibie. So nke a bụ teknọlọji nwa bekee, nke a bụ echiche nwa bekee. Teknọlọji Igbo na-agwa gị na ọhịa ji ọkụ. Ọ na-agwa gị na ọkụ site n'ọfịa anọ ọnya ga-eme na ọdịdị ga-adị na ndigide ga-adị. Ya bụ na echiche anyị bụ ife ga-eme ka ndigide dị. Ife a bụ echiche ndị gboo Igbo. Ọ bụrụ mụ na gị wepụtala Ahajioku, ọ bụrụ mụ na gị wepụtala mmemme. Ife nke a na-akọwa bụ ka anyị wee ghọta ọ na-anụ na ụkwụ one, ọ na-anụ na ụkwụ ịnọ, ma mgbada ma ụkwụ ịnọ, ma okefa ma ụkwụ ịnọ, ma nkịta fa ma ụkwụ ịnọ, ma agụfa ma ụkwụ ịnọ, ma ngwele ma ụkwụ ịnọ, ma awọfa ma ụkwụ ịnọ. Ọtụtụ anụ nwere ụkwụ ịnọ mana etufa si aga dị iche iche. N'ezie kweta nke a etu si gị tụfuo ife gbasa Homigas Cosmology nọ asị maka na nwa bekee kwu si nọ maka ifi na mgbe ice na fasiz na ice wee pụta. Ya bụ mgbe ọnwa dalụ fa wee zoo. Mgbe ọnwa dalụ o wepụta gịnị ọkụ o tiwala anyị meghe ime anyị kosa volcano from volcano nwee lava. So na fanwa na-agbala ọkụ ọsọ gbabalụ n'ugwu ebe ọnwa bụ ice. That's why ji wee nweta child of fire and ice. Na fanwa bụ ndị bekee na fire bụ children of fire and ice. Mana nke ị ga-ekweta n'ezie bụ yes na nwa bekee na ife kpatala o ji echiche etu o si eche n'ezie nke bụ eziokwu. Ọ bụrụ na ọ maka na ọnwa ada wee nye eke dịka Chukwu, ọ bụrụ maka ya na echiche nwa bekee dị iche n'echiche ndị Igbo. Onye ọbụla gụgụla akwụkwọ a na-akpọ The Art of War, ife ọ na-akọwalụ gị bụ mala onwe gị mana ọkwa ịfụ onye ilo gị na ị ga-amụ ya ugboro abụọ karịa ife ịmala onwe ya. Mala onwe ya mana onye ilo gị ị ga-amụ onye ilo gị ugboro abụọ karịa ife ịmala onwe ya. Maka na ndị Igbo nọ ndụ bilu n'ụwa nwa bekee, ndị Igbo na-agụ akwụkwọ ụmụ bekee, ndị Igbo na-eli nri nwa bekee na-eke ekike nwa bekee. Ndị Igbo ji teknọlọji nwa bekee ewepụtala eme ife. Ndị Igbo na-akụ ụka dị iche iche nwa bekee ewepụtala mana ndị Igbo aghọtara onye nwa bekee bụ. Ndị Igbo aghọtara onye nwa bekee bụ. Ọnya kpatara na ife ọbụla m na-ekọwa na-enye gị ya ka o si dị n'Igbo, na-enye gị ka o si dị na bekee, na-enye gị ka o si dị n'Igbo, na-enye gị ka o si dị na bekee. Maka na mmadụ niile bụ mmadụ. Ụmụnne m na-ewe n'iwe biko
somebody na-akpọ m na-akpọkasị ọbụlụ m ya bụ ka anyị ghọta ndị a na-afa na-eme ife, ka anyị ghọta ụwa anyị nọ na ya. Maka na kịta na onye Igbo dị 100 years, onye Igbo dị 90 years, onye Igbo dị 80 years, onye Igbo dị 25 years. Iju anyị ife gbasara oyibo ọsụkali oyibo karịa ife ọmala asụ Igbo. Iju anyị ife gbasara Nazaret ọkọọla ya kọlịa ife ọya akọlịa maka ife na-eme n'azụ na ebe o si bịa. Mana onye Igbo na-agbaso nwa bekee mana ọ mara onye ọ na-eso. Onye Igbo bi n'ụwa mana ọ ghọtara ụwa obi n'ime. N'eziokwu iche ọ bụrụ na ọ maka na ọ dịka Chukwu, ọ bụrụ na ọ maka na ọka mmadụ niile ndị ọzọ mma. N'ezie nwa bekee ụwa ọfụlụ onwe ya na ya abụrụ ezigbo ụwa. Maka na nwa bekee n'ezie bi na ice. Ụwa ya n'etu m si kọwa o nwere anị maka na asị m na o nwere anị, onwero nni, onwero mmadụ. Ma n'ezie o nwere anị, mana ife kpata anyị ji si na o nwere anị bụ na anị o nwere bụ ice. Na mbido ọ bụrụkwanụ nwa bekee mụ na gị na-afụ kịta. Na mbido nwa bekee anị a bụ ice. Na mbido nwa bekee anị ama mmenni. Maka na ọnwa ili na arọ, ọnwa ili na ụma na arọ, anị a bụ ice. Onwero ife ị ga-akọpụta na ice. Ịma mpụta da apụta. Ọnya kpata na nwa bekee zoo na cave. Ọnya ka o ji bụrụ Caucasian. N'ebe o si pụta ụwa ka a na-akpọ Caucasus Mountain. Ọ nọ n'okpuru na cave dị n'okpuru ugwu. Maka na ọ ga-afụ na ice jupụta Europe niile. Onwere ebe ị ga-akọ nri. Ịma mpụta da apụta. Mgbe afọ dị ịkọ nri, mana ịpụta apụta anụ ọfịa na-achọ ka o gbuo ka nkụ. Anụ ọfịa na-achọ onye afọ oge ili ndị afọ ka nkụ. Nwa bekee zoo na cave. Nwa bekee nwere uwe ojii ehicha arụ, o isi na ajị dị a na-arụ ka ọ ga-abụ ọ rapụsị oto. Na ndụ nwa bekee nwere ife a na-akpọ ezinụlọ. Nwa bekee ada anụ nwaanyị. Nwa bekee na-agba nwaanyị etu nkịta na ewu si agba nwaanyị. Nwa bekee na-esi n'azụ amakwasa nwaanyị. Nwa bekee na-esi n'azụ amakwasa nwaanyị. Onwero ife dị ka honey na darling. Ife niile a unu na-afụ kịta bụ ọgbala ọfụ nwa bekee wepụtara ya. Nwaanyị enwere ụlọ ọba na ndụ nwa bekee. Nwa bekee tinyelu mmadụ ka fa meghebezelu ka ice tọbalụ fa pụtaba obele. Nwa bekee mgbe fa nọ na Roman Empire fa createlu mmadụ onto 4 class. Nwaanyị nọ na the 4th ya na slave. Nwaanyị na ndị slave bụ the 4th class. Ọ ndị enwe nwaanyị bụ property. Nwa bekee nwere ụlọ niile dị n'obodo ebe m nọ kịta. Ije nenefa niile 1930 ka fa lụrụ ọtụtụ ụlọ dị iche iche. Mana ndị a bụ ndị agha mebi. Mana ndị fa lụbulu mbụ bụ mgbe fa chọpụtazi na fa ga-eje ụwa dị iche iche etu m sikọ na oge gara aga. Ka fa bịazie n'ụwa dị iche iche. Fụ na unu nwere akụ, fụ anyanwụ, fụ nni, fụ ọtụtụ ife dị iche iche. Nwa bekee wee bata n'obiọma. Ndị ụwa dị iche iche were obiọma wee kpọbata fa. Mana nwa bekee bụrụ ezigbo ife n'obi. Ọ tere aka ogbusisi ndị ụwa niile. Onye kpata n'izu gara aga ebu m ụzọ nye kọwalụ unu etu nwa bekee si wee gbuda ndị dị iche iche ọgụ ọnụ. Kọwaa nwa bekee nọ na Amerịka kịta. Amerịka abụrụ obodo nwa bekee. Nwa bekee nọ na Ọstrelia abụrụ obodo nwa bekee. Ka ị wee ghọta ife nwa bekee ji teknọlọji alụ. Nwa bekee ji teknọlọji ekpochapụ ndị mmadụ wee nochie ebe fanọ.
ife a na-akọ maka ya kịta bụ ka ị wee ghọta echiche dị iche iche, ka ọ ga-abụ mmadụ na-delu m ozi na-agwa m sị mana nwa bekee mepụta nka ọ dịkwa mma o, mana ya bụ mmụọ ti na-eghe na-esi chee na ya na-esi isi ụtọ. Onye na-agwa m ife a ikele kịta obulugoli ọya a na-akpọ high blood pressure, ikele kịta obulugoli ọya a na-akpọ diabetes, ikele kịta obulugoli ọya a na-akpọ syphilis ma ọmarọ, ikele kịta obulugoli ọya a na-akpọ HIV ma ọmarọ, ikele kịta ọmarọ ọtụtụ oyi o bu na-arụ. Kịta n'obodo anyị ebe anyị si bịa, ụmụaka na-enwezi kidney problem na-ekpochapụ ụwa niile. Kịta mụ na gị na-ewelu nri anyị na-eli tinye ya na plastik, tinye ya na microwave, anyị chepụta ya na-eliche nọ nri. All the nutrients are digo washed out. Ife anyị na-eli bụ okpokolo, ife anyị na-eli bụ ọya. Anụmasị na ya na-agbapụ ọsọ mụ nwọkwa ebi m na ya, mana o mere ya na ama mma ife na-eme, a ga-ama ife na-eme, a ga-ekwu ife na-eme. Ya bụ maka ndị a na-asị m ife nke a na-eme ka nọlụ na anyị nwa bekee, ọ matara ebe ị nọ, ebe so ịnọdụ, ya bụ alụ uzulu ọnụ, ya bụ alụ uzulu ọnụ. Ife mee nwa bekee ji nwee echiche o nwelu bụ maka na o nwere anị, maka na anị ya bụ ice, o nwere ike iji ekọpụta nri, o nwere ike ime emume anyị na-akpọ Ahajioku, o nwere ike ito okike, ọfụ anwụ afụpụta na anwụcha anya anụ arụ ọyaba ọya, o nwee ife a na-akpọ skin cancer. Ya bụ na ndụ nwa bekee bụ ndụ ọ ga-eji ọtụtụ ife wee na-eme ka ọ wee dị mma, ka o wee nwee ike ịnọ n'ụwa ọ nọ na ya. Ọnya bụ ebe nwa bekee si wee wepụta aggression. Ọnya bụ ife nyelu nwa bekee aggression. Maka gịnị? Ọ bụ na ọ jiri aggression ọma nli, ọ bụ na ọ bụrụ aggression o nwero ka o bilu na Amerịka, obodo dị ọkụ, obodo na-emepụta nri. Ọ bụ na ọ bụrụ aggression o nwero ka ọ na-ewepụta nri ọ na-eli. Ọ bụ na ọ bụrụ aggression nwa bekee ama ndị ndụ. Ya ife melụ nwa bekee o ji bụrụ onye ife ọ bụ maka ifi ebe o si pụta, maka na gị nwa ịkaro wee nọ n'ime akpakakpa oyi, ịkaro wee zodo ụkwụ na anị bụlụ ice. Ọ mgbe nwa bekee nwebelu mmekọ unu nwa ka nwa bekee fụlụ ụnọ na ndụ a n'izizi, nwa bekee adala ụnọ. Ọ mgbe nwa bekee nwelu mmekọ witu unu nwa ka nwa bekee maalụ na a na-enwe ezinụlọ. Mgbe o bidokwala n'ime ife a, ndị ọ na-enye ike ịlụ ụlọ bụ ndị afọ ga-abịa ife dịka n'obodo gị, ndị ga-abịa n'ife dịka n'obodo gị wele aghụghọ napụ ya ike, wele aghụghọ napụ ife niile, wee mee ife niile inwe ọbụla ife a na-akpọ commonwealth ibụlụzia the under their empire. Nwa bekee nke succeed lume ife anata eme nya meyo, enye nnukwu anị, ọlụbazia ụnọ ndị mmadụ ndị befa na-ebizi. Ya bụ nọ maka agụụ, maka aja anị enwelu mmadụ, maka na anwụcha afafa nwa fa na-anụso onwefa ọgụrụ nne na-egbusisi onwefa. Ọ na ndụ nwa bekee ka ị ga-afụ ebe a na-anụ agha 100 years war. Na ndụ nwa bekee ka ị ga-afụ ebe a na-anụ agha 30 years war. Na ndụ nwa bekee ka ị ga-afụ na o nwere ebe a ga-agba ọkụ n'ụwa, ọkụ agbagide over 30 years, ọkụ akwụsị.
na ndụ nwa bekee ụwa ka na-agba ọkụ wee lụọ echi. Gịnị ka ife ndị a na-eme? Environmental degradation. Gịnị ka ife ndị a na-eme? Destruction of humanity, destruction of people. Ọ ife ndị a niile m na-akọwa, ọfanwa bụ teknọlọji, ọfa bụ ife wepụtara teknọlọji nwa bekee, and teknọlọji nwa bekee bụ ife ndị a ka ọ na-enye gị. Kedụzi ife atụgharịzie ife ndị a niile wit Ahajioku na nwa bekee. Ahajioku gwalụ gị si na ọfịa ji ọkụ, nature, flora, nature, mkpọrọgwụ, mkpọ akwụkwọ, osisi dị iche iche, inine, n'ọfa ji ọkụ, anọfa na-edebe ndụ, ọfa na-enye ndụ, ọfa na-eme na tata dị, ọfa na-eme na tata na-ewepụta echi, ka ọmụmụ na ụba wee dị, ka ndịgide wee dị, ka nke iru wee ka azụ wee buli ike anyị, na mgbe fa ga-abịa na fa ga-aka anyị. Mana nwa bekee, na ndụ nke nwa bekee, ice environment bụ ice na-enwere ọfịa bụ ice. Ọ na-eweta mmebi, ọ na-eweta gịnị? Mmebi. Maka na o nwere ife ga-epu unu ya, ice break ọ chata, o destroy ya, o brekicha ife niile. Ife ọ na-ebute bụ ọnwụ. Teknọlọji nwa bekee na-ebute ọnwụ. Ahajioku na-enye ndụ, Ahajioku na-enye gị udo, Ahajioku na-enye gị ọṅụ, Ahajioku na-enye gị ndigide, Ahajioku na-enye gị ndụ. Teknọlọji nwa bekee na-enye gị gịnị? Ọ na-enye gị ife na-emebi ụwa, ọ na-enye gị ife ga-eme na ife niile dị n'ụwa adịrọ mma. Mmili na-akọ n'ụwa kịta, ọtụtụ ndị obodo mmili fa na-ata ata. Ofu n'ime agha a na-anọ kịta n'ụwa bụ onye ga-enwe mmili na-atakpụsị. Ọtụtụ ndị ụwa gịnị na-eme? Ọtụtụ ụmụ anụ ọfịa egbuchapụgofa, ọtụtụ ụmụ osisi egbuchapụgofa, maka n'ifi na-ejife emepụta ife nwa bekee chọrọ. Maka na ifi na-ejife emepụta ife nwa bekee chọrọ. Teknọlọji anyị na-ene anya, anyị asị na ọmaka, anyị na-ene anya, anyị asị na o ji enyelụ ndụ aka, anyị na-ene anya asị na o ji enyelụ ndụ aka, mana anyị adịghị ajụzi onwe anyị kedu ebe ife ndị a niile na-ebuje anyị. Mmadụ one kịta dị 30 years na-enwere ọya fa n'aya, mmadụ one dị 30 years na-enwere ọya fa n'aya. Ụmụ nwoke ọnụ dị 30 years nwee ike ịtụba nwaanyị ime, ụmụ nwaanyị onye dị 30 years nwee ike ịmụnwu nwa. Mmadụ one dị 50 years na-enwero diabetes, na-enwero high blood pressure, na-enwero cancer, na-enwero ulcer, na-enwero kidney problem. Ka anyị mụrụ anya ka azụ. Ọ nke a bụ Ahajioku na teknọlọji. Ahajioku nyere gị udo nke na-enye ndụ. N'izu na-abịanụ anyị ga-akọwasịzi, anyị ga-eweta Ahajioku na nkwụsị n'ịkọwa emume iri ji na Ahajioku. N'izu ụka na-abịanụ anyị ga-atụsazi mmemme iri ji ndị Igbo na Ahajioku. Daalụ na ụmụnne m, ọ kwụsịkwanụ ka ụra m n'ọnụ. Ka anyị mụrụ anya ka azụ. Anụ niile nwere ụkwụ ịnọ,
mana ọ bụrụ ya bụ na afa bụ ofu. Ndị Igbo fụrụ ụwa n'anya, ndị Igbo fụrụ ụwa n'anya, ndị Igbo ghọtalụ na Igbo abụrụ ọsọ ndị na-asụ asụsụ Igbo, na Igbo niile bụ gboo, ndị gboo. Ọ ndị gboo ụwa niile ka ji ụwa kịta. Mana mụ na gị na-efe anya, anyị ga-akpọfa ndị mgbe ochie. Mụ na gị na-efe anya, anyị ga-asị he na ndị a n'obodo fa akara wee meghe chali na fa achọrọ mmeghe, na fa achọrọ ọganiru. Ife anyị ji akọla ife ndị a niile bụ nọ amamife na-agbanwe agwa. Amamife na-agbanwe agwa. Ọ agwa ka mmadụ ji asị na ife ọ ga-eme n'obodo ya ọ wee dị mma, ma ọ bụ nke ọ ga-eme ọ wee dị njọ, maka ada ama maka echi. Ụfọdụ n'ime anyị nwere ike ịfụ onwe fa n'ọchịchị, maka na mgbe m bịa na ngwala ụnụ, ọtụtụ ozi m na-ezi ụnụ bụ from ife a na-akpọ multiple discipline. So aga m eji law bịa, aga m eji religion bịa, aga m eji cosmology bịa, aga m eji anthropology bịa, aga m eji economics bịa, aga m eji politics bịa, aga m eji medicine bịa, aga m eji health bịa, ọtụtụ ife dị iche iche. Aga m eji history wee bịa, maka na amamife bụ gburugburu. Maka na onye Igbo ji gụọ ofu ife ọpụta ọ na-ama n'inu si na ya agụga akwụkwọ, nwanechi ofu onwe na ebe na politics. Ebu ịnya kondom si anya bunye ụmụnne, agwa asịa na ndị nke fakịtazi na fa na-amụ ụmụaka rinne na ya na-eche ka eme population control. Obulu na-agba, obulu atala ụmụnne ọya fa na-aya ọya. Ọtụtụ n'ime be anyị nwere HIV taa abụrụ n'aka nwaanyị ka fa butere, ma ọ n'aka nwoke. Ọ ife enyelụ nwanne mụ na gị chelu na ya ama ife mana ọ mara ife, ebunye obulu na-agba. Ụfọdụ n'ime anyị ka ebunye nwere organization ebunyelu fa gịnị, mosquito net dị laced with all kinds of virus. Fabulu na-atụlụ ụmụ nwaanyị na village, ụmụaka na contract ọya dị iche iche na nwa. Ọtụtụ n'ime anyị ka agwalụ na anyị bụ ndị Juu. Anyị bịa ka a na-eme anyị vaccine, ka eme anyị DNA, ka a na-eme anyị DNA ya mụrụ nke a na-agbanye anyị n'arụ. Ọtụtụ n'ime anyị ka agwalụ fakpọta ụmụaka fa ka enyefa vaccination. Ọtụtụ ndị na-ewebata ife ndị a niile bụ ndị nke mụ na gị, ndị nke ga-abụ ikwu efe asụkalịa mụ na anyị n'oyibo. Ndị nke bụ nwanne mụ na gị chee na fa na-eme ọfụma, na fa na-eme ife ọma, mana fa na-ebubatala anyị ọnwụ. Ife m ji akọ ife ndị a niile bụ ụmụnne m ka anyị mụrụ anya ka azụ, maka na onye na-amara oche na ya ama bụ onye a ga-agbala ọsọ. Nwata mala onwe, onye Igbo mala onwe. Ka Igbo wee dị ka echi, ka echi Igbo wee dị agwụ na agwụ. Ka anyị ji oge ụmụnne m, anyị ama nkwujọ nwa mmụọ, anyị ama nkwujọ nwa mmadụ. Anyị abịara ebe anyị katọ nwa mmụọ, anyị abịara ebe anyị katọ nwa mmadụ, anyị abịara ebe anyị katọ nwa bekee, anyị abịara ebe anyị katọ onye Igbo, anyị abịara ebe anyị katọ ndị Igbo. Ife anyị bịa bụ Igbo osiali nke bụ eziokwu nkwe dị n'ụwa nke anyị nọ na kịta. Maka na ụmụnne m nọ n'ụgbọ ụwa mana fa aghọtara ụwa fa nọ n'ime. Ụfọdụ ndị enyi m nọ kịta na-arụ ọnụ fọ politiks na Naịjirịa si na fa na-eje bụ gọvanọ, mana o nwere ofu mkpụrụ ife fa aghọta gbasara ụwa. Fa aghọta adụ ndị fa bụ dịka ndị Igbo, nwee afọdụzie ịghọta onye bụ onye ilo fa mgbolo na-abọ, maka na ị ga-ama onwe gị ọfụma ọfụma, mana ị ga-amazi onye nke bụ onye ilo
ugboro abụọ ị ga-amụ ya, ịmacha anya ịmakwasị ka ụkwụ ọbụla ị na-azọnye wee bụrụ ụkwụ nke ga-enye ndụ, ka ụkwụ ọbụla nke ị na-azọnye wee bụrụ ụkwụ nke ga-eme ka echi wee dị mma. Ọ mmadụ ga-eme ka ọ dị mma. Echiche mmadụ na-eweta ọdịmma. Ezigbo echiche na-eweta ọdịmma. Ajọ echiche na-ebute ọnwụ. Ezigbo echiche na-ewepụta ezi agwa. Ajọ echiche na-ewepụta ajọ agwa. Ya bụ na ịfụ ka mmadụ kpara agwa, ife ị ga-eji mara echiche mmadụ bụ agwa ọ na-akpa. Maọbụ enyi go, maọbụ nwanne go, maọbụ onye na-achị go, sọsọ echiche, sọsọ agwa mmadụ na-akpa ka ị ga-eji mara ife ọ na-eche n'echiche. Maka na ọ nwere ka echiche dị mma ga-esi weta agwa ọjọọ. Maka na ife a na-akpa na agwa si n'echiche abịa. Ọnya ka anyị ji bido na mbụ wee tọsaa gịnị? Agwụ. Anyị na-achọ mmadụ teghete onye Igbo. Ka anyị na-achọ mmadụ teghete onye Igbo, abụrụ na anyị bịa anyị sị na ndị ọzọ adịrọ mma, mana anyị ga-adị. Anyị ga-adị. Nwa na-achọ nke ya abụrụ ajọ nwa. Mmadụ ịmụ onwe ya, ịchọ ka ọ mụta onwe ya abụrụ ajọ ife. Ya bụ na ife niile anyị na-akọ ebe a abụrụ maka na onwere onye anyị kpọrọ asị ma na onwere onye anyị fụrụ n'anya. Etu a ka ọ dị. Akọ maka nwa bekee, nwa bekee ji ọnụ akọ. Ịnụ anụ ọnụ Ngozi ka Ngozi Chukwuka na-enye gị ife nwa bekee ji ọnụ akwụ maka onwe ya. Ya bụ nwanne m, egbu n'onwe gị maka onye ọzọ. Ejina maka ịgbasa onye ọzọ gbuo onwe ya. Tụgharịa echiche gị dịka onye Igbo. Tụgharịa echiche gị na-eche kedu ka ọ ga-esi dịrị ụmụ mma dịka onye Igbo. Maka na ịrapụrụ onwe gị na-eche ka ọ ga-esi dịrị nwa bekee mma. Nwa bekee nwere ife niile zuli oke. Gị nwa bụ ọnụ nke be anyị kịta na-afịa ya arụ. I nwere anyị a na-ananya ana. I nwere obodo i nwere a na-ananya. I nwere asụsụ ọ na-apụ apụ. Ị ka na-azọ nwa bekee. Ị ka na-azị ya ịnụ ka a na-agwa gị ife ga-abalị uru. Ị na-anụ ọgụ. Ị na-akpọ iyi. Ọ bụrụ gị ka ọ dịlụ. Ekwujọ nwa bekee ga-eji ọnụ a kwue na ekwujọ gị. Chee maka onwe gị. Igbo na-ata na mkpụrụ obi gị. Fụ onwe gị n'anya. Maka na ịfụla onwe gị n'anya, o nwere onye ọzọ ga-afụ n'anya. Nwa bekee afụrụ n'anya chaachaalị. Ọsọkwa gị na-asụ in tongues ọfụrụ gị. Ọsọkwa gị malụ Bible from Genesis to Revelation ọfụrụ gị. Ọsọkwa gị suo Igbo sụkalị anya ọkpọ ụgha asị kalịsịalị. Maka na ife nwa bekee chọọ bụ ka ị bụrụ onye Igbo. Ka ya wee sikwa n'aka gị wee na-afụkwa ụwa dị iche iche, wee na-amụtakwa ife dị iche iche. Mana ị bịazie ị na-eme ka ị bụrụ nyanwa bụ nwa bekee. Nyanwa ama na nyanwa ị na-achọ ịbụrụ n'ịna ị na-eṅomi eṅomi. Onyanwa achọrọ onye na-eṅomi ya. Ọ chọrọ onye bụ ife ọ bụ ka ya wee mụta. Asịsịrị aka eji. Ọ na-akọwa na ife eji adịrọ mma. Mana asịsị jide ka eji. Ọ na-akọwa na ife eji dị mma. Ka anyị jide ka anyị ji, anyị nwa bụ ndị na-aghọta ife a na-ekwu. Ka anyị raa ka anyị ji, anyị nwa bụ ndị na-anụ agha nwa bekee ga-anụrụ onwe. Udo dịla unu ụmụnne m. Larụ n'ọfụma. Ndị na-eje ọrụ unu ga-ekunye n'oge echi. Ka anyị raa unu. Udo na ọṅụ bụrụ nke anyị. Echi anyị ga-adị. Ka emesịa na ụmụnne m. Ngozi Chukwuka Adaobi chere. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m. Arụ unu bụ arụ m. Ọbara dị m n'arụ bụ nke unu. Site n'ebighị ebi ruo n'ebighị ebi. Ise.